I'm Bishop Ijo Majud Ifine. I am president of Oguta Believers Union, an organization that is known to be Oguta Believers Union, but is now registered with Corporate Affairs Commission as Oguta Believers in Christ Association. I'm the current president. On 18th of December at Oguta Civic Center, we are going to have what we call launching of 150 million naira Oguta Christian Secretariat, and also award presentation on that day. I heard about award. Who are the people that you are going to award? Is it secular people, Christians, or? All right. Actually, as the light of the world, Oguta Believers Union is the light in Oguta, and as the light, we need to impress whatever that is good, that is light associated. There are certain persons in Oguta that has done one good thing or the other in the land of Oguta, which showcases one of the things the Christian should represent. And if you see it come up from anybody, whether Christian or not Christian, you should embrace that very thing. And there are, to that effect, so many people from Oguta has done extensively well in affecting the life of Oguta people and the community. And those people, we tend to identify them and reward them by giving them an award in order to encourage them to do more to our community. And the essence of that award is to recognize those who have done the good works in the land of Oguta. If we give them the award, it will help to encourage other people to also do good things in the land, where we are believing that through this award, there will be a replication of good deeds in the land of Oguta, which will help to move our community forward. Thank you. Well, if I should ask, is outsiders also involved in this award? There's people who are not Oguta indigenous. Is there other people or governmental, or is it based on Oguta indigenous? You know, Oguta is our place of abode, and Oguta is made up of indigenous and non-indigenous. And there are people who are also lovers of Oguta. There are some other persons that are not Oguta people that will be given an award that day. There are persons like our present Governor Hope Uzodimma. He has been nominated for an award. He has done several, his administration have done several things to Oguta people, which are handy and they prove as no argument. And on that regard, we will award him one of the Oguta men and women of gold, because what he has done is so outstanding. And we are looking forward to giving this award also to Your Excellency Peter Obi, who has done a remarkable thing in the political world and in the humanitarian aspect in affecting the lives of persons. And we are expecting people of that class, and also our king, who has supported Christianity to a very large extent, will be given an award also on 18th of December. Thank you. Thank you very much. Well, a word of encouragement to the Christendom. What do you have to say concerning what is really happening in Christianity per se in the land of Oguta? Yes, the light is shining. We are doing our best to a reasonable length, but there are some other efforts we need to put up, and this front I tend to push forward and all of that. Christianity in the land is bringing some forms of light, taking her place of pushing forward for good things and all of that. So I want every Christian, and whether nominal or serious Christian, to be part of what we are doing at home by keying into the launching on 18th of December
let all hands be on deck, because this will be a turnaround point. It is a secretariat that will unify all Uguta people, and when we get that secretariat, it will be a place where every other economic, spiritual, and intellectual activities will be displayed. Many people are going through one economic challenge or the other, but the secretariat will not just be about prayer, but very importantly, it is a platform for us to be praying for all Uguta people, home and abroad. And moreover, we are doing it in our little way. Every Monday we are meeting at 55 Eneke Road to pray for the land, the peace of the land, and for all our sons and daughters across the globe. We are praying for you every Monday, and on Wednesday is our special prayer meeting. We are praying. So we did that secretariat to boost our morale in putting in more input in the place of prayer, and it will be a rallying point for all the Christians in the land, because there is unity. There is unity in coming together, and when we come together, unite and pray, God hears us better. And we can't downplay the importance of the coming together of all various Christians to pray, irrespective of your denomination. Our God is one God who made heaven and earth, and it is that same God in different denominations we are praying to. So if we come together, there will be a synergy of unity which will help us to advance the cause of Christianity and advance our community prayer-wise, and everywhere we have to consider it. Thank you. Iswana nona swa aba dem isokaliana ndocha biko gwadindi bani afa ujana so ibonation kwatani afane afa ibiko biko utamuro didim ninem abom Bishop Judy Joma, President Uguta Believers Union, Nuguta. Is an umbrella Okanine Chikotaro Kanine Nuguta Makanani Nine Bofu and Ani Benichuku Okike Ojekere anywhere Nani. Biko Adam Hoki or Nukuna 18. Okini catch or even at 18 and one the ban in the Noka also. And one day I could Fana Nanucha do Ibu of Kinika actually even a Yabon Bosch. Emana Anibunde OBU meeting at 55 Eneke Road every Monday. Nepeni umaku gute pere nde no and then on ama. I nepeni ne pere cardinal no ma every Monday, even Wednesday for our special prayer meeting. Ano kanozo nepeni obodu gute pere makudo na organiwu nko umaka ane. Ni ifeni for na madu iriaka na oya adenaga. Oluano dona chuku atwana shena ani yenge ụzọ mgbakọ akpọrọ Christian Secretariat ụzọ ani ano na-eme ekpere nke no church. Most churches in their building, so we want all the Christians to have one place. Aya adina ebekote ekpere onu n'Uguta shena agbakọta mamiri onu okwa ofufo. So ani kwa ya ụzọ ekpere anyị ụzọ no ka anyị anọ onye buta mkpa dị iche anebanye anya. O nwere ụsọm ife ndị ọjọọ na-eme n'obodo abịa na obodo ife niile ka anyị ebupụ ama. O nwere ife ya eme n'obodo ebute ya na chọọchị nebanye ya anya asị onye nke na wepụ aka na nke na mee nke na iji usoro the Bible. And ije na akwụkwọ oziọma nke Hagai chapter 1 shita na mburuania nke ikpeazụ a Hagai she Chukwu na-ajụ si anyị bụ n'ụlọ ọma bụrụ na ezi ọma ma ụlọ ahịa bụrụ ụlọ a na-ama egwudi ashiwo na ọbụdị oge eji egwu ụlọ Chukwu si wo jee gbute osisi ka onye ọbụla weta ife ka egwuo ụlọ Chukwu na ama edemede ụlọ Chukwu ọ dị ndịgharị ma wonye eri nni na anwụrị dị oke and all of that. And ife mere o ji dị mkpa na ya egwu secretariat na maka na egwu secretariat na apart from ekpere ụzọ nọ ka ya anọkwa na decide spiritual matters
ngeji agbakọta ma yini ndị believers aka yini ndị ụka aka ọ bụ na o nwere onye ụka na-efodi ife olili eyini aka na ife olili ọ bụ na oge dị afịa ọzọ azụ eyi aka kụzie na ngeji na-azụ afịa empower with little resources and all of that ife ndị na niile ma atụtụ anyị atụ na secretariat na anyị echi eme a maka na onye na-enye dị ife ọrụ ma okpeme ekpere ekpecha ma onye ife ọrụ agụụ ya egbu ya mana akwụkwọ nsọ si onye na-arụ ya bịa erina so ọ ya eme anyị ya enye secretariat na secretariat na ya eyini anyị aka ịtụ alo nke eji eme ka ọ dị n'onye iwu mma dị n'onye azụ mma ma ụzọ ekpere ma ụzọ biznes ma ụzọ nkụzi ma ụzọ support ma ụzọ every other counseling and all of that. Mbọla ọzọ anụrụ m ka ikwu na o nwere ndị agha enye asambodo nke mmegide ọnọkpọ agha award o nwere ndị agha enye agha ọ naanị ndị Ugwuta ka o nwere ndị ọzọ agha enyekwa ya bụ award n'ụbọchị nụ. Okay, mbọla ọ dị m obu mma na ejụrụ ajụjụ na maka na mmadụ nwere ike na-ajụ ọ launching ka anyị chọrọ ime ka award ọ wena bụ ka anyị chọrọ ime award na shi na Omega World Optimum Consult ka o ji were yini launching na aka ka ọ pụrụ ike were bụrụ ife mere maka na award na launching na nwere ife ji gbara wena bụ now many people egwu secretariat na igwu secretariat na bụ shita na enyemaka from onye iwu na onye azụ o nwere ndị ya pụta shi mmeji nke na-eyi aka mmeji nke na-eyi aka ife na bụ ife ọma o nwere ndị ya enekwa anya chi na nke na-agbashi odim and all of that so ndị nụ pụtara na shi ka eme ife ọma na ọ dị mma ndị nụ nidikwara from time to time a recognize ya wo shiwo mbọna na mbọna Imeka o nwere ndị mere ife ọma n'Ugwuta dị ọtụtụ nwere ike menshọn anyị mmadụ dịka Oputa Iworisha yiri aka wee ụmụaka Ugwuta n'ọrụ obodo ofu obodo abụọ agụdịwo ọnụ mana tata n'ịnya na ụmụaka ndị na-akwụrụcha na abụrụcha mmadụ and all of that ọ ụdịrị ife ọma nọ ka anyị chọ ka anyị recognize ya ndị oyibo kpọrọ posthumous award so anyị ya recognize ya bụ onye nyekwara ndị ọzọ nwụrụ anwụ anyị ya recognize ma ndị dịkwa ndụ anyị ya recognize anyị na identify between 20 to 30 persons anyị ya enye award on that day and one of the people anyị ya enye award on that 18th of December bụ Eze Igwe Ugwuta ọ gịnị mere anyị ji enye award ya bụ eze eyi n'aka fụ na ekpere bụ ife ọma nye n'obodo a na-agbakọ n'ekpe n'obodo ekpere every Monday a na-agbakọ n'ekpe n'obodo ekpere once a year agbakọkwa kpee n'obodo ekpere to that effect anyị enye award for supporting Christianity in the land of Ugwuta now anyị enye anyị award for that purpose. Governor Hope Uzodimma anyị enye award na 18th of December maka ife ndị ọma o mere n'Ugwuta road anyị atahịrị site n'Ugwuta ruo na Ugwuta Junction na mgbidi na ọkụ ndị o wetara na road ndị ọzọ tahịrị hospital a renovate na ife briji ọrụ na ụzọ nke atọ Nzeribe ife ndenu niile na ụmụaka Ugwuta o hichara n'ọrụ n'ofu ụzọ na nke ọzọ ife ndenu ka anyị na-echara anya si na anyị enye Hope Uzodimma award onye ọzọ anyị enyekwa award on that day bụkwa we said Peter Obi bụ nwatakịrị Naijiria onye Igbo gbachiri ike rụọ ọrụ pụta kwụrụ n'ife ọma mee election onye Igbo pụọ ike imeke mark na the national and ifo mere so anyị ụsọ and o nwere many people ọ sọpọtụrụ ọ sọpọtụ no churches ministries different humanitarian gesture borehole ọ gbapụrụ n'obodo ndị Hausa na ndị ọzọ obodo naanị nke agbapụrụ n'Ugwuta ma nke agbapụrụ n'obodo ndị ọzọ anyị chọọ ishia ya mbọna na dade
ụmụaka Ugwuta o nwere ndị butere business n'obodo Ugwuta, ndị butere hotel, ndị butere one good business or the other, mere ụmụaka Ugwuta employ in their little capacity and eche recognize weshiwo mbona n'ife emerewo. Ejikwa m opportunity na dịka Bishop Ugwuta na-achị onye atakịrị Ugwuta ọbụla o nyere ngoshiri dị n'aka na-eme ọfụma ka ichetakwa obodo ịnọ n'ime aya amụrụ n'ime aya ka iwetakwa one good business or one good idea ye recruit one person or the other n'obodo Ugwuta no Ugwuta mama ọma na adị niile Ugwuta jọkwa njọ ọjọọ na niile mana agwa m na Ugwuta ya mama site na enyemaka na mgbakọta aka mmadụ niile mee ka obodo na-adị mma. Thank you.